Anyị na-ekele onye ọbụla na-ege anyị ntị. We appreciate all of you for at least bringing out your time to be here for our mother, our wife, our sister, Amen. our auntie, And our prayer warrior. Our prayer warrior. Amen. For me to be here today is not because I chose to be here or ebe ọbụla emege ihe m abịa. Mana o nwere ihe mere m ji bịa. Somebody ga na-ajụ, "What is Chief Imo doing here?" Yes, o. Nwaanyị anyị na-ahụ ebe a. Chere, wepụ enyo anya m so you can see my face. Igbo. Ihe onye bụ machine na ya ga-agbalị. Igbo. Mbakele. Nwaanyị anyị hụrụ ebe a. What will I say? O nwere ihe o mere mgbe m na-aga school na village. Ọ nwunye my brother, my wife. O nwere mgbe a chụrụ m n'ụgwọ akwụkwọ na Ekwere when I was in secondary school. Achụọ m n'ụgwọ school. M soro mma m gawa ọrụ. So ya nwa abata village wee fụ ka m bụ nkụ n'ala, sị m, "Aa, Nọnji, nwa di m, ị gaghị school?" Sị na achụrụ m n'ụgwọ ọnwa. Okwere ihe o kwuru, ya alaba. The next day, ya zie ozi si m bịawa ọlụ ebe ha bi. Gbara moto gawa ọlụ, ya kwọrọ m ụgwọ school, nye m ego, si m gaa kwụọ ụgwọ school. If you see how happy I was that very day that I am going back to school. She's a widow. She is a widow. She lost her husband early. Naanị ya zụrụ ụmụazị niile anyị hụrụ ebe a empty handedly. O merụghị onwe ya. Ọ sị ha ka ọ gazi moshi ma o mee ihe ndị ọzọ ụmụ nwaanyị ndị ọzọ na-eme to raise her children. Ya sị mba, that it is God or never. And today, mgbe ọ kpọrọ m na phone sị m na mama ya nwụrụ, I felt very bad that I will not be around on that very date. Luckily, yesterday ha tinye lockdown, ndị jump up trouser eti lockdown ahụ. Mgbe e tiri the lockdown, e shift the burial to today. So anyị gbaricha ebe anyị gbara rute today, si mba, I must be here. Ihe ọma dị mma o. Ihe m ji ekwu ihe awụ, onye ọbụla n'ebe ọbụla ị nọ, nwere ihe ị ga-eme today iche na enwe onye na-ahụ gị, but in future it will yield very big increase for you. She really so, and today o kwesịrị ịnọ na-eri uru. Mama ya wụ onye nwe ọ, ya nwa kwesịrị ili mama ya, ọ bụghị mama ya ga-eli. So we are happy that the woman is resting in peace and all of us are here to support her. We see her dancing, so ndị mmadụ ga na-asị, "Elu ụdị gịnị ka Chief Imo to this woman?" Akụkọ ka nkụ m kọwa ha niile. Nne ya ga-esi esi na-esi ọlụ send butere anyị na village. Anyị rie okpere anyị ekpere, nye anyị ndụmọdụ nne ga-enye nwa. Today, all those her advice and prayers is working for us. Ọ ya nwado anyị na-aga ebe ọbụla anyị na-aga. So kwụba aka gị ọtọ n'ihe ọbụla ị na-eme. Amen. Ihu mmadụ ibe gị ịka mma, nyere onye ahụ aka. Do not, because you are on the top, ịnwezi ndị nọ n'ala gị sị ka a zọgbuo ha, ma ọ gị hụ onye ihe ọma na-eme gị sị ka ihe ọma. Ọ bụrụ na o chere echiche sị ka egbuchie ụmụazị ya mgbe ahụ, today will not be here to make her proud. Mana because she prayed for us to live, that is the reason we are here. So ihe ọ bụla ị na-eme, jidesie Chineke ike, jidesie Chineke ike. At the end, you will smile. May God bless us all. Mụ na nwanne m nwoke so bịa, my senior brother, ejima m. And our big sister, big sister like no other. So we are all here to support, and an actress with us too. Yes, Amaranne. And some other people. And Daniel, Innocent Daniel, who is behind the camera. Na ị ga-ahụ onwe gị na nrọ ebe camera nọ. Our in-law, ọgọ anyị nwoke, onye nwe na my kid sister. Then this my sister, kid sister too, and my sister Chizoba. Onye nwa wa ada mụọ ya anya. And every other person, ụmụnne anyị, onye ruru ahụ na ọ chọkwa nwanne anyị nwoke. All of us, ihe anyị nọ n'ala Ekwe. Ekwe wụ obodo ọma, and we are happy people. Onye ọbụla ihe ọma na-adị mma, ihe ọma mere bụrụ ya. Ndị Igbo eze ọya oke nwa bụ ndị Igbo eze oke nwa bụ ndị Igbo.